Then nke no debe no nnukwu ijele. Wow. Ijele. Eji eje gini mba ndị Anambra bụ ijele masquerade ka ha na-eme gini afa na-use. This is ijele. Ụmụnne m ọgwụkwa ka ọra m n'ọnụ. Ndewo. Igbo bụ Igbo. Unu afụgo na ozogo gbacha. Cheta na ihe ngwa gị na anyị nọ n'ogige nke ndị bekee na-akpọ museum nke dị n'Ibukwu. Ibukwu dị n'ime steeti Anambra steeti nke obodo Nigeria nke ọwụwa anyanwụ mba Afrịka, ebe anyị na-ezikọ gị ihe dị iche iche ndị gboo na ndị nna nna anyị ha ji wee bie ndụ. Unu n'anya n'azụ m ọ bụ nnukwute mmọnwụ a na-akpọ ijere, mmọnwụ na-apụ apụ, ọ ihe Igbo ji wee karịsịcha ibe ha. Anyị nọ n'ala Ibukwu nke ndị oyibo na-akpọ Archaeological Center, the Anambra State Museum, ebe ihe ngosipụta dị iche iche nke anyị amaghị oge o si wee bido. Onye ka ndị be anyị sị na ọ bụrụ na a na-ezikọ nwata awọ si zikọ ya ikpo mkpume, maka na ụmụnna nwezuo akụ iro na asị ana. Anyị abịago ka anyị kọwara gị ihe nwere ike inyere ndụ gị aka ma ịbụ onye ukwu ma ịbụ onye nta, ifechee n'elu fe na ana, ịbata n'obodo gị ịjụ ajụjụ ihe nwere ike inyere ndụ gị aka. Sonyesiere m ike n'ihe m na-eme. Anyị nidiri nkwado ka anyị nwee ike ịchọpụta ọtụtụ ihe dị iche iche ndị Igbo ji wee bie ndụ n'oge nke ha nwa. Ndewo, aka mbụ nwanne gị bụ Maazị UC. Sonyesiere m